Dalu. Dalu Kwano, I feel more member Nuju of the Oche Kitchen Discussions. Coming to you again with our traditional Thursday series on the Igbo marriage, traditional marriage. We're talking about the stage 4, which is the traditional wedding. Igba NWANYI. On this day, the bride will be showcased to the world, to family and friends and neighbors. Everything has been happening in the background. It's been happening in the bride's family's home. The Kwaka, the Juese, and the familiarization visit, as well as the Imego, which, like I remember, if you remember, I told you that is the main event. After the Imego, the bride can go to the husband's home and skip today's event if they cannot afford it, or if there's a very good reason why they choose not to do it. But if everything is equal, hardly for things to be equal, it would happen. Everybody look forward to this day. The bride would happily invite her friends. Her friends would want to stand and dance and be around their friend on that day. As the day progresses, the Nkwu will play its significant role, as I told you in my other video while we talked about Nkwu. This drink will be handed to the bride in a cup. She will go around and search for the groom. As part of the show, and to make the event very rich and interesting, the groom will hide away. He will hide away in the midst of people in a crowd where the bride would find it difficult to locate him, all in a bid to add fun to what is happening on the day. The bride will go around with that drink, and once she identifies the groom, she will kneel down as a mark of respect and hand over the drink to her groom. Just bear in mind that if the bride mistakenly hands that drink to any man, anyone unseen, that person automatically becomes the husband. So she gets offers from people teasing her, asking her to pass the drink to them, but she will resist it and then look for the groom. And once that happens, that's the ceremony setting into another level. The groom will walk with the bride. The groom will drink from that cup, feed his wife, then take the cup and the bride back to the bride's parents and hands the cup back with a gift. And that gift that we normally do is a monetary gift. It's not a lot of money, anything at all, but that it's all part of the tradition. You return the cup to your father-in-law with a monetary gift, and to say thank you for giving me your daughter as a wife. And the guests, the family, will be served food and drink. Music will be played. The groom and the bride will dance, and everybody will join them, and they will make merry on the day. Igba Nkwu, it's very, very interesting. There could be masquerades could dance on the day, other dance group performers, or different people depending on what you can afford. In our Igbo traditional marriage, we've taken it so much into so many levels that Igba Nkwu costs so much money. The same Igba Nkwu can be done at a very low budget
and it still has that effect. So it must not go on a very high budget, not all the time. In as much as people choose to change and dress in different clothing on that day, it is not part of the tradition. It is not a must. These are just cultures that we've adopted or styles that we've adopted. Please note that it is not mandatory. I know why I'm telling you this. So you don't go telling people that when you marry in Igbo land that it's very expensive. No, it's out of choice. You can dress in one outfit for the rest of the day. It would not spoil the fun. It is still your traditional wedding. The important thing on the day is to pass the drink to your husband and show the world that this is the man that I've chosen to marry. After that event, you may pack your bags and go home with your husband and his family. And that's the marriage. Done. That is officially the last event in the bride's family compound or in the bride's residence concerning the Igba Nkwu or NWANYI na Igbo, the Igbo traditional marriage. So all this while, everything has been happening in the bride's family and bride's residence. So this is the last stage that closes off in the bride's family compound. Next week, I'll tell you another important event, which is part of this NWANYI na Igbo traditional marriage, which takes place in the groom's family. We'll talk about it next week. Just stay tuned. Ụmụnne m ọma na-ege ntị, ihe m na-akọ awụrụ ịgba nkwụ nwaanyị. Ịgba nkwụ nwaanyị na-azụtụ n'ala Igbo. Emekọnyecha ihe niile ha na-emekọrịcha n'ime ụlọ. Ndị mmadụ amaghị mgbe o ji bido, na onye na-ama mgbe akụrụ aka, onye na-ama mgbe akpọrọ ka ụmụnna, onweghị ịma mgbe e mere ego. Mana ihe onye ọbụla na-elekọta anya ya, na-eche ụbọchị a ga-awụ, ụbọchị a ga-agba nkwụ. Gịnị mere ịgba nkwụ ji adị anyị mkpa? Ịgba nkwụ bụ ụbọchị ụmụ nwaanyị ji nlecha. Ụbọchị nwaanyị a na-alụ alụ ji etecha. A na-echedo. Gwa ndị enyi gị, si onye ọbụla bịawa na-agba nkwụ m taa. Chineke nyezie aka ọ bụrụ na onye ọwụ gị na o kere nkwụcha aka zuru ezu. Emesasị ya nri eju everywhere, mmanya eju ebe niile. A na-enwere obi aṅụrị. Ọ na-awụkwa ụbọchị ụmụ nwaanyị ji etekwa na-elegharịkwa ya na-amakwa ma nwekwara onye ga-ahụ ha ma nwere onye ha ma ga-ahụ. Ụmụkwa ndị ọ na-adabara ụbọchị ahụ ebe ha na-akwụgharị ajụwa ese onye wee onye ọwa onye ebe nke onye nke ahụ ebidokwa n'isi kọwakwa ofu akụkọ anyị na-akọwakwa aka n'ụlọ ha garakwa nwoke ụbọchị a ga-agbakwa nkwụ ya. A na-agbakwa nkwụ onye ọzọkwa na-ahọrọkwa. A na-akpara akwa sị na akwụ na-eghe a na-akparakwa nke ọzọ. A na-agụrụ akwụ ibe ya na-eghe iwe na adịla ọkụ gbaghara m. A na-agụrụ akwụ ibe ya na-eghe. Ụbọchị ịgba nkwụ a, ndị nwe nke nwaanyị ga-ewere mmanya ngwọ. Otu ngwọ anyị na-ekwukwa okwu ya, nkwụ ọcha. Ọ ga-ewere ya gbanya nke nwaanyị na iko. O buru ya, ọ gagharịwa chọwa nwoke ahụ chọrọ ịlụ ya. N'ihi na nwoke ahụ ga-akpacha anya zoo ebe na-agaghị ahụ ya ka ihe na-atọkwa ụtọ ka ọ wụrụ ihe obi aṅụrị. Nwaanyị ga-agagharịgide, ọ na-aga, ndị mmadụ ga na-ajụ ya, lelu m ọmụ adị m mma n'anya, were ọtụchi ụgbọala m ka m lụọ gị, bunye m mmanya ahụ. Mana ọ ga-asị ha mba, na o nwere onye ọ na-achọ ebe obi ya nọ. Ọ ga-arịgide mgbe ọ hụrụ nwoke ahụ. Dịka anyị bụ ndị Igbo, otu anyị si akwanye ugwu nke anyị, ị ga-esekpuru ala bunye nwoke ahụ na-achọ ịlụ gị mmanya. Ọnwụ biri ya, onye nke nwaanyị aṅụbiri. Ọ kpọlie ya, ha abụọ esoro gawa ebe nna nke nwaanyị nọ. Ebe nna nke nwaanyị nọ, o were ego ole ọbụla, ọwụgo nnukwu ego, o nwere ike wụ ofu akwụkwọ ego nke ọbụla dị ya riri aka. O were ya tinye ya n'ime iko ahụ, bunye nna nke nwaanyị, si ya daalụ dene maka ịkpọnye nwa gị nwaanyị ka ọ wụrụ nwunye m. Ka e mere ihe a, akụ aka, obi aṅụrị ezu onye ọbụla. Ụwa ọha na eze bịaranụ ahụla na alụmdi na nwaanyị a
na ha gbakwara aka ebe n'ime akụnye egwu onye ọbụla agba egwu ndị enyi ndị di na ndị lụrụ nwaanyị nwoke na nwaanyị lụrụ ọhụrụ onye ọbụla agba egwu erie nri aṅụọ mmanya ọnwụkwa egwu ha kutere ndị na-agba egwu abịa gbara ha egwu ọgwụkwanụ ndị mmọnwụ abịa gbara ha otu ọbụla osisi onye ka o si eme ihe dịkwanụ mkpa ka anyị mara bụ na ụbọchị a na-agba nkwụ a enwere ike ịgba nkwụ onye n'aka na-esighị ike ga-agbali nkwụ ịgba nkwụ awụghị iwu na onye ego ya na awụfu awụfu ga-agbali nkwụ agba m na anyị chesịsịrị akwa a ga-eyi iyipụ nke yiri ọzọ ọwụkwanụ gị iwu ọwụrụ ofu ka onye nwe gị onye ọwụ gị na-zụtalifuru oge yiri ya si na mgbe eji gbaa nkwụ gị ibu ịdị gị mmanya isi ebe ahụ nke ahụ aga ọwụ gị iwu ka ọ ghara ịga mewe ndị mmadụ ha sị na ha agaghị alụ nwaanyị n'ala Igbo na ụmụ nwaanyị Igbo na ọ na-adị oke ọnụ ọ naghị adị oke ọnụ ka o si so onye ihe niile a aka onye ọbụla ruru ya kama otu o si dịzi gị n'obi na otu akpa gị ha gị isi ya mee nke gị otu o si dịrị gị iche biko nu onye aghọtafie na ịgba nkwụ wofu ma akpọrọ ndị egwu ma akpọghị ndị egwu ihe omenala ahụ dị ya ihe onyinye ahụ ọgọ ga-eweta nri ahụ a ga-esinye ndị ikwu na ibe mmanya ahụ nke nwaanyị ga-eburu bi nke di ya nke nwoke ahụ biri wee weghachi iko ọ ya wee isi dọkpụ injin n'ụbọchị ahụ ọwụghị mgbe ya ole anyị yiri ọwụghị akwa ole anyị mara gbapụta ọwụghị ihe anyị tere n'ihu ọwụghị ya mba n'ụbọchị ahụ ụmụ nwaanyị kwanụ na-enwe obi aṅụrị ndị nne obi na-eju ha obi aṅụrị na-ezu ha ndị nwunye di ha onye ọbụla ekele ọgọ mgbe emechara ihe a nke nwaanyị ebukọrọ akpa ya soro ndị lụrụ ya lawa na nke ha n'ụbọchị ahụ marakwanụ na n'ije ịlụ nwaanyị n'ala Igbo ụbọchị a gbara nkwụ ka emume ịlụ nwaanyị n'ala Igbo gwụrụ n'ụlọ nke nwaanyị n'izu ụka na-abịanụ aga m akọrọ unu maka o nwere ihe ọzọ na-emenụ n'ebe akpọ nwaanyị laa di na be nke nwoke ma anụcha nwaanyị biko nụ echebe aka na nghọta ihe m kwuru taa izu ụka na-abịanụ aga m akọrọ unu akụkọ ahụ ụfọdụ nwere ike ime ụfọdụ nwere ike ha amaghị maka ya kama mgbe m kọziri ya unu ga-ama ebe m na-aga. I hope you've learned something from today's conversation or discussion, sorry. From today's topic, I would say. You have to do things as your pocket allows you. You have to cut your coat according to your size. Actually, according to your material. Don't cut according to your size, according to your material. You must not do all the things you see or hear about Igbo traditional marriage. There are things that are done out of choice, and there are things that are done out of tradition. Once we cover the traditional side to things, you've done what you need to do. Every other thing is just frivolities. If you can afford it, go for it. If you cannot, let it not deter you from getting married to an Igbo girl. It's not as expensive as people say. Most things you see is just out of choice, not tradition. Not mandatory either. Thank you very much, and I'll speak to you again next week.